Adị ma anụ sapụrụ apụrụ ka ọ na-agba. Na ihe ụdị akwụkwọ ube. Oke ya. Seti ya ọbụma ebe foto ya. O wee pụọ, wee ruo onye tipara ebutere ibe aja wee ala ya. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwoke agbaala nwunye ya alụkwaghịm n'ihi oke ara-mara. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke eji bịa taa. Otu nwoke eburula mmanya wee gaa n'ụlọ ndị ọgọ ya iji wee gwa ha na ya achọghịzi ịlụ nwa ha n'ihi ihe ya bụ nwaanyị ji ukwu ya eme ebe ọbụla o nwetara onwe ya. Nke a mere n'obodo Alọ nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South nke steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwoke ya na ụmụnna ya nọ n'ụlọ ndị ọgọ ya ebe ọ na-akọwara ha na nwa ha nwaanyị ewerela ukwu ya wee rapịa ihe niile ya nwere n'ụwa. Dị ka o siri kwuo, ọ gwara ha na o nwela mgbe ya kpọrọ ya bụ nwa ha nwaanyị bụ onye nke ọ kpọrọ Ndidiamaka wee gaa na nke otu nwoke n'obodo Aba, na tupu ya mara ihe na-eme na ya bụ Ndidiamaka ewerela ukwu ahụ ya ji eko wee na-emere ya bụ nwoke ọgọ mgbe sọrọ ya. Ọ gakwara n'iru wee kọwaa otu ya bụ nwaanyị si wee bido n'afọ gara aga wee rawa onye ọkpụ ụgbọala bụ onye na-ebutere ya aja ebe ọ na-akpụ aja eji arụ ụlọ nke ama dịka block industry n'olu bekee. Asịla na Solex si kama lere onyonyo ya. Otu na-ewetakwa akwụkwọ ebe a dị mma. Before izu ụka na-atọ na nke otu eweta akwụkwọ tii na geeti beba, a ma akpụpụ ya kọtụ. Ihe nji agwala unu ka unu mara eje. Mmanya ahụ na ego tiri ka esi eme na 1000 baht jide. Wee bi ụmụnna amaghị m ma ọ bụ Disemba ọ dị mma n'ozi ebe a na m ụbịa dị mmanya na mmanya anụ ọzọ na mmanya nji wee zi ụmụnna ana m adị daalụnị ka ndị ebe mmanya na geeti jee na nke nna adị anyị anaba Epụtazie n'iru geeti. Adị m anụ sapụrụ apụrụ ka ọ na-agba na ihe ụdị akwụkwọ ube. Oke ya. Seti ya ọbụma ebe foto ya. Ana-abara agụ mba. Anyị ekene gị. Biko anyị netụfụla ya fụ ka ịdọbalụ mmanya. Ịkọwara anyị ife mmanya ịdọba pụta. Ebe bụ mmụọ olubi ide alọ. Be Okoya. Be Habati Okoya. Ebe ka m nọ wee nụ Ndidiamaka Hope. Habako Okoya. Ebe ka m nọ gba nkwụ ya. Ebe adị mmanya ka alụ si adị ụtụ paspọtụ ya. Ụdị akwụkwọ ube, ubelegede na ma na-anụ ozi. Nwaanyị bụ pụta ụtụtụ, osibe dị ebe m nwere ive. O wee pụọ, wee ruo onye tipara ebutere ibe aja wee ala ya. So na mma anụ ozi Ndidiamaka, ya ka m bịara ụmụ olubu, wee dị mmanya n'ebe si wee duti ya na be Dibe Okoya, na mmụọ olubu ide, na ma na-anụ ozi. Eji m akwụkwọ ube wee bochie ọnụ na ma na-anụ ozi ubelegedebe hafụ ngọ site tata wee gaba na onwe ozi ka mma anụ Ndidiamaka n'ọha ka m dere ka m nna mmadụ ekele bụ unu ka ije ka ibe ike ọzọ na geeti nwa ndị ka anyị pụọ Ana-abara agụ mba. Anyị ekene gị. Biko ka ịkọwara anyị ka o si adị. Ebe nwanne Ndidiamaka nna anụ n'alọ Ndidiamaka Habako Okoya nna anụ nwanne ya nwoke lụrụ ụlọ onye ọ tọrọ. Adị m anụzi mmanya ka bịa ka durila geeti beba na m adị alụzi na ọnọ bedle agba akwụrakwụra. O wee ebe ndu ya eje n'aba o jee ebebe nwoke avụọyi ọzọwale ebe si abịa yọta nwoke bịa ka ọlọ ya na ahụ ya
o wee iwe last year nwatakịrị nwa tipara agbalịba aja na blọk indọstrị na be Ndidi Amaka wee yiri ya na-ebi ihe ego nwunye wee nwudi ya ọ na-ebi ihe akpara isirabụ every week akpasebo wee bịa gbaa ya ama Ndidi Amaka jere abata ete meghe stọọ were ụlọ ebe ya na tipara alalị wee besi ọ nata Nteje bili Nteje n'ọnwa ga-aga ka ọ pụ from Nteje ọ bịa be m kpọrọ ụmụ m ibe m na-ekwu ibe bụ kwụsie ya mmanya mpụta ebe mmanya ngwọ hafụ ngwọ ụdị akwụ ube wechie ya ọnụ ubelegedebe ọ ya bara ịntanetị Ndidi Amaka na ọkụzụ ya ọ na ọkụzụ Mọnde ọ lalịrị ọkụzụ na-etegharị mmanya tiri ibe bụ ebe ọbụla onye nọ na ma na-anụzi ubelegedebe Ndidi Amaka ga-ala owu ya ejego zie nwanne ya nwoke bụ rapụrụ nke lụrụ ụlọ aka abụ kpọọ ya si ala ma na-anụ ozi na nwunye m bụ ọpụwa ọlọma wọmbot mụ na many people abịakọtaga ebe a ike gwụso ibe bịalụ mmụọ olugbo ide bụ wuti ụmụnna nke gbara na ma na-anụ ozi so vidio ive a na ọ na-aba na ịntanetị na mụ dọwa mmanya na bebe amadị alụzi agbalị ụmụnne ya na nna eje abịa so nọ ya bụ ibe beli ya ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ okwu aramara nke ikiriri ugbu a na ngalaba okwu ka a mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye so ebere ya esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke oji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị ọta bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma igbo ndị nwa m igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.